obi Igbo na-esonye anyị na BBC News Igbo anyị abịakwa ọzọ na-agba nke abụọ iwetara unu ka esi wee mee mmemme olili ozu Chief Simon Odo, onye ji ọnụ ụwa wee marụ the King of Satan. Ọ dị mma, ajụjụ anyị unu jụrụ anyị na nke mbụ anyị mere mgbe anyị bịara n'Ajị dị na Igboeze North Local Government Area, ya bụ Enugwu Ezike kpọmkwem, ka anyị gosi unu ka esi wee mee mmemme olili ozu ya bụ nwoke. Ajụjụ unu karịrị akarị. Ọ bụrụ na ịmaghị onye bụ Chief Simon Odo, onye ji ọnụ ụwa wee mara King of Satan, ya bụ nwoke nụrụ ụmụnwaanyị 59 dịka nwa ya nwaanyị si wee kọwatara anyị, maka ozi anyị ji wee bịa bụ na o nwere ụmụnwaanyị 57, mana oge anyị rutere ebe a, nwa ya nwaanyị, ada ya nwaanyị gwara anyị na nna ya nụrụ ụmụnwaanyị 59 na ụmụnne ya dị 300, ya bụ narị atọ. O wee bụrụ na ụmụ ya dị ihe dịka 180, ụmụ karịziri 30. O wee bụrụ ya na anyị bịara taata ịhụ ka ya bụ nwoke si wee ka esi wee fere ya bye bye n'onu bekee. Ya bụ nwoke nwụrụ n'ụbọchị 14 nke ọnwa Disemba n'afọ 2021. E wee donye ya na nke bekee na-akpọ friji ana, wee sizia na oru tata efele ya bye bye ya na ndokwa. Anyị egosigo unu ini ya, onye ji ụgbọala na-asụ asụ wee nie, gbanye ya fuel, tinye ya kii n'aka, ọ nọrọ na steering n'anya ya, e wee gbochie ya aja. O wee bụrụ otisi enwegoro ụdị ihe dị etu a n'ala Igbo. Ka anyị n'ezi anya ka ụmụ ya ahụ karịrị ihe dịka 300 si wee na-edomegesi akwa ya n'ụbọchị nke tata na obi ya bụ Ajị Enugwu Ezike. Sonyesi anyị ike na BBC News Igbo. Aha m bụ Ebere Ekeọpara. Ka anyị gakwa n'ihu na agba nke abụọ n'ụbọchị nke tata. Ndewo. Igboeze North Local Government Council, Honorable Prince Ejiko Loto, Ejike Ikobo, I know the ladies in the north. Brothers Olobo. Ọ dị mma, gị bụ onye na-esonye anyị na BBC News Igbo ugbu a. Anyị na ofu nwa Chief Simon Odo na ugbu a ka ọ gwa anyị maka nna ya. Nne ndewo, ka anyị mata afa gị. Kedu ka esi kọwa nna gị bụ onye ji King of Satan wee malụ? Ka m wee kọwa na m bụ onye ji King of Satan wee mara bụ na nna m a bụ ezigbo mmadụ, amara ya mba niile nọ ezigbo mmadụ. Ọ bụ na agụụ na-agụ m kịta, anọpụta petin bịa si na agụụ na-agụ ya, ọ ebu ụzọ nyegodo onye ahụ nri bifo mụa. So nna m is a very nice man. Ụwa niile ma ya ezigbo mmadụ. Ebe ka ị na-anụ di, onwe ka ndị be di gị si na-ene gị anya dịka nwa King of Satan oge a nụrụ gị? Yes, oge m nụrụ di. So ebe ahụ ha nọ na m bụ nwa King of Satan.
My father is a nice man. Just after God just bad. Kere ebere gị n'isi nna gị. Ebere gị n'isi papa gị. Ebere m n'isi nna m bụ because ọ nọ na na-eto already. Because eto m ya, ọ bụ eto m. Because ha si na ihe mmadụ ejide mana ndị mmadụ eto ma onye anwụọ. And since my father anwụọ, onye ọbụla na-ekwu ịdị mma ya. O nwebeghị ekwuru ihe ọjọọ gbasara ya. So that ọ nọzi eluigwe. China, China, eso casi China, Madam, jangan coba pun. Ani nana wajah nonton polisi, kamu sister Faith. Kamu nggak pernah nyewa, Oh ya DJ, kamu sister Faith. Kamu sister Faith. Kamu sister Faith. Iya, sister Faith. Sister Faith,
Worldwide.
ebe mmete n'ọsa ka ngwa ọga m. Igbo tata ka anyị wetara unu ka esi wee mee mmemme akwamozu Chief Simon Odo enye eji ọnụ ụwa wee mara dịka si wee gwu n'oge anyị bidoro ihe mmemme a kamgbe ụtụtụ tata ụbọchị 22 nke ọnwa April n'afọ abụ 2022 agwara m unu na ebe anyị bịara bụ Aji dị na Enugwu Ezike nke dị n'Igboeze North Local Government Area na Enugu State. anyị wesịka wetara unu ka esi wee nie Chief Simon Odo onye unu na-afụ ọkọlọtị ebe a nụnwa ya bụ nwoke gbara afọ 80 years. Ejikwa King of Satan wee mara ọ bụ na ị na-anya n'ọkọlọtọ ebe a o dobere ifu na Dr. Onuwa the King of Satan o dere ihe dị iche iche n'ebe ahụ. Ọ bụrụ na isi n'ụzọ awara awara si Enugu wee na-abịa Aji wee bata bido na ụzọ ebe a ruo n'ime bụchaba Ọnụụwa ndị nwunye ya dị iche iche bi ebe a dịka nwa ya nwaanyị ada ya nwaanyị nke nwunye izizi ya mụrụ si wee gwa anyị na nna ya nụrụ ụmụ nwaanyị 59 n'ọnụọgụ ọnụọnụ nwa ya nwaanyị ka o si wee pụta na ụmụnne ya dị 300 n'ọnụọgụ enwe ihe dịka 180 bụ ụmụ nwekwezie ụmụ ruru ihe dịka 30 wee bụ na ya bụ nwoke mụrụ ọmụmụ nnukwu anyị wee bịa na Aji dị n'Enugwu Ezike tata ka anyị gosi unu ka o si wee na-afịọ ebe a niile unu na-afụ anọgasị ọnọdụ dị iche iche bụ ụmụ ya dobegesiri nke bekee na-akpọ kanopi onye ọbụla na-egwu nke ya n'ụdị dị iche iche ya nwoke nara mmụọ n'ụbọchị 14 nke ọnwa Disemba n'afọ 2021 o wee bụrụ tata ka a sị ya na nke ọma ya bụ mmemme ka dịkwa n'ihu aka ga-eme ya n'abalị genye na chi efo mana ka ọ dị ugbu a na ike gwụrụ anawara abụghị na ọrụ agwụsị na-ebune n'azụ ọbịa ọgụ
nya bụ na anyị nwabụ BBC Igbo anyị ga-akwụsịgodo nya bụ mmemme ebe anụnwa maka na mbọsị nta anyị achọ n'Owere nchi. Afa m bụ Ebere Ekeọpara. Ọ ka esi wee nie Chief Simon Odo Onuwa nke eji King of Satan ịtụgharị ya n'Igbo ọ bụrụ Eze Ekwensu wee mara na ji dị n'Enugwu Ezike na Igboeze North Local Government Area n'Enugu steeti taata. Ndewonu ka ọ dị mbọsị ọzọ. Ndewonu.